Enwe recent reports enwetaro from America, the current statistics. Also na ndị Igbo bụ the richest tribe na Africa n'obodo ndị isi ojii. Ndị Igbo bụ the richest tribe. And the first African richest man was an Igbo man, late Chief Louis Odumegwu Ojukwu. Nna Emeka Odumegwu Ojukwu. Nyewa bụ the first black richest man. Kedu ife kpatara o ji wee dị otu ahụ? Ndị Igbo ji wee ka jide ego. All handwork, na-ege ntị ana m abịa. Ọkwa ifuru brain work, football, trade, school, ife ndị a ka ndị Igbo ji wee dị unique. Ọ bụghị na ndị ọzọ adịrọ na ya, mana e nwere ngọzi e nyere ndị Igbo maka gịnị? Ha dị ike ọrụ, ha bụ ndị na-agba mbọ. We are Republicans in nature. Mana oge Buhari chịrị obodo a kwuru na youth bụ lazy youth. Anyị mana ọtụtụ ndị ofe mmanụ ada agba mbọ ka ndị Igbo, ọtụtụ ndị ugwu the same thing. Mana atara ya ụtọ oge ahụ maka na okwu lazy youth. Ekwesị ije yọọ nwoke ahụ mgbaghara ma ọ bụrụ na ọ ka nọ ndụ. Ife m na-ajụ ụmụnne m n'ihe onyonyo abụ, kedu ife 20 years ga-abụ n'ala Igbo? 20 years na-abịa abịa, aha 20, kedu ife ọ ya bụ n'ala Igbo? Kwa ụbọchị asị gị na eburu mmadụ, eburukwana kidnapping, eburukwana mmadụ. Ụmụaka buru okenye aba n'ime ọhịa, kee ya eriri, gbaa ya ọtọ, tibe ya ife. Kịta the table has turned. Ọkwụnụ fụrụ ya, o kpugharị ya n'iru. Kidnapping na-abido na Niger Delta. Ndị ntorobịa wee wenie ya, ha nwa na-elidi kịta. Ndị Benin ladies, ha nwa na-elidi na akwụna. Ụmụ agbọghọbịa wee wenie ya, jee na mpaghara ụwa niile ka efefe ụmụ agbọghọbịa ndị Igbo na-eme. Yahoo bụ strange language. Ụmụ okorobịa na-agba mbọ ebe a na-azụ ahịa, kịta ha ewegharị ya. Our youth are leading ife gbasara Yahoo. Quick money destroy go many boys. Ọkwa ifuru football bets and the social media stupidity. Ọtụtụ iberibe a na-eme na social media maka ego. Ego ọhụụ na iweta na iberibe ya na iberibe. Oh yes, ọ mụ nwa kwuru ya. Na the highest number of divorces enweta ọ ndị Igbo, ma home ma abroad, ọkwa maka ego. The highest number of inmates enwere all over the world ọ ndị Igbo youth, maka picture ndị nwụrụ anwụ. Ọtụtụ anwụọna na desert, Mediterranean Sea, ụfọdụ nọ na prison ma ndị nwụgoro ebe ahụ, ma ndị na-anwụ na robbery operation. Ada ebunata ozu ha, their corpses ada ewenata ya ụlọ, no burial, ha buru ozu akwara akwa. Majority of the youths, even children, kịta nọ under the influence of hard drugs. Ebe ọtụtụ nọ na psychiatric homes, while others are roaming the streets. Ụmụnne m, in this my lamentation, the Igbo politicians are careless. Ha chọrọ ịma, many traditional rulers are careless. Many religious leaders are careless. Many parents are careless. No more correction. No more scolding. Sin is now enjoyment. Correction is now judgment. As many youths are dying, the elders bury them. Ajụjụ wee bụrụ, who will bury the elders? Ejizi ọgwụ anya isi weruzie Chineke wee mere ha akaja. Ndị okenye na-ejeziri ụmụazị ozi maka ego. Everyone wants to be on top. O nwere onye chọrọ ịnọ n'okpuru ibi ya. Culture of respect anago. It has gone moribund. It has gone down the toilet. Ihe abụọ a na-azụnye mmadụ bụ, nke mbụ bụ okwu ọnụ, nke ịbụọ bụ omume. Ka ị marụ ka esi ekwu okwu ọnụ, marụ ka esi eme omume. Nenezie social media taa, ka ị ya afụ ndị enwere ọzụzụ ma n'okwu ọnụ ma n'omume. A na-eme ya, ha ncha abụrụ ife a na-amara aka, ha ncha abụrụ ife a na-enwere aṅụrị. O nwere onye chọrọ ịkwụpụta ekerezu wee kwuo ya ka o kwesịrị ịdị. Ekwukwa m ya ọzọ, ụmụazị erie na ndị okenye wee na-anwụ ọnwụ ndị okenye. M wee jụọ si ọ bụrụ na ndị okenye kwachaa ụmụazị, kedu ndị ya akwa ndị okenye? Ajụjụ a kwesịrị ntụkwasị obi. Ihe m na-ekwu na mmechi okwu m ụmụnne m bụ ihe Igbo ji wee bụrụ aka ji akụ, dịka nsi wee kwu na mbụ, na ndị isi ojii niile. Igbo tribe bụ the richest tribe enwere na the whole Africa. Ekwubugo m ya na mbido. Kedu ndị kpatara ji wee ka jide rekọdụ a? Ọkwa ndị gbara bọyị, ọkwa ndị gụrụ akwụkwọ, ọkwa ndị ji ụbụrụ ha wee rụpụta ife nka na ụzụ na ọtụtụ ife dị iche iche, ndị tara afụfụ wee mara ife. Nya ka ndị wee jụọ, in next 20 years, aha 20 na-abịa abịa, ndị Igbo ka ya bụkwa aka ji akụ na ndị isi ojii. Maka ewezuga ndị a niile aka na-anụ afa ha, ọ bụrụzie sọsọ ndị ego mbute, ndị oke ite, ndị yahoo, ndị na-agba akwụna bụ ndị ya anọchite anya ndị anọ kịta. Aka ya enwekwa ọgaranya n'ala Igbo, ndị kpara ego juru oyi.
ife a bụ nkụzi ka m weta uche anyị dị ya zisa ihe onyonyo a aha m brọda Paul Chigbo ka ọ dị